Ụmụ Igbo ndewonu, daalụ maka isonyere anyị n'ụbọchị nke taata. Aha m bụ nwa amadi Ndụka. Anyị nọrọ ya nọ n'ụbọchị nke taata anyị ga-ekuzi maka ụmụ nnụnụ na aha ha n'asụsụ Igbo, ya bụ birds and their names in Igbo language. Nnụnụ nke mbụ ego bụ ugo, vulture bụ udele, woodpecker nke eji ọtụrụkpọkpọ wee mara, egret nke eji chekeleke wee mara, swallow nke a na-akpọ eleke ntị ọba, owl nke a na-akpọ ikwikwii, ostrich nke eji enyi nnụnụ wee mara, hawk agụ nkwọ, parrot ichooku, stork okpoko, dove nduru, sparrow nza, kite egbe. Daalụ maka isonyere anyị n'ụbọchị nke taata.